Opurobios Igwejenga Akuru ego bosi bobo mgbe ngana mgbe nuba no sambo na dem ko na dem mgbe na pi ma soro gori mburu akwi ma nsobo gori nje ni igwe mgbaga ma gbawa n'ihu mmanwụ na-ekene m anya ihe wuru m na chi mgbede ejie ihe wuru m na chi mgbede ejie agụ n'anya m ma bụ na aja go Ogbuoja ndị Igbo nwa na nka na-ekene na ije m na mkpomkpo emegbuo m ive ije m na mkpomkpo ije m na mkpomkpo no megbuo m echeta ebebe mkpomkpo ka m na-ebere ịmakwa ejere m ụka nna toriri ndị ụka asị m etoru etoru nje katkizin na hise ka nna toriri asị m etoru etoru nya ka o ji wute m ewute wee jụba ọ bụ na m etoru etoru ka ọ gbawo ndị ụka ka njụwa jụwa mana ka na abụbe m onye jere n'okwu arụsị ka ọtọ ji asị na ome ntoru obere ma ọ bụ nwaanyị ọkwa eziokwu dịka Igbo na-asọnya m nsọ Igbo be anyị ndị ụka emegbuo m ibe nya ka m ji wee jebe ije m na mkpomkpo ara afọ ụta m onye bụrụ onye dị mkpomkpo ma eri ya ebere na ife emechigbuo ya ike ịmana mgbe na-achọ nwaanyị nji anụ ka nna m jere kpọọ m Ogbuoja nwa m nza ọsị nchọkwa anụ nwaanyị m chọba nke toro ogologo na nwakwa anwa nụọ nwaanyị dị mkpomkpo mgbe ụhụdara agata ụra ama nchọba ya achọba nya ka m jere nwaanyị chọba nke toro ogologo nwaanyị nna anụ toro ogologo ịfụ nwaanyị nna anụ ikwe nna aka maka ọ kwụrụ ọkarịsịa o nwere ezigbo agwa ma ezigbo mma na-eme ezigbo omume mana o mechara ozi mama mma nwabịa unu mere osighi ọma abịa ịma aka mgbe nụrụ nwaanyị ka m ogologo kwa mbọchị mana na-agwụ ya okwu iche ma na ekpere Chukwu mkpomkpo mee m ive eri abụ ka o ji abụrụ na-asị ya nne nwe ego onye nọ n'akụkụ na-eche ka m gwe amama ekpere kpokọ ọnụ kwa ajọ ife ije m na mkpomkpo ije m na mkpomkpo emeri eju ma wee merie eko ma wee were m ka bịa kpana mmiri ama agụ n'anya ewu m na mmanwụ mkpomkpo adịrọ mma n'ụwa nwa ka m kwuoru na akụkọ maka na eziokwu onye soro mkpomkpo inecha ya anya okwu ife kọrọ ya n'ahụ onye ejighị ego nọ ka onye ọbara gwụrụ n'ahụ onye soro mkpomkpo nọ ka onye awọrọ ife ọkwa eziokwu a sị na okwu Chineke ọma bụrụ eziokwu na-ekere m anya mkpomkpo emegbuo m ive ya ka m jiri jekata ụka nsị n'ebe nzukọ nsọ Katọlik ekweghị enye m oriri nsọ ka njege na Anglican nke nnene nke China si emezi ama ha na-abụ ndị ụka kacha njọ ndị si emezi na-awụ aja awọ ma bụrụ nnene ịmakwa aka na-eruwe ebido na-abụ 22 baa na-abụ 24 chi mgbede ejigbo mgbe abatara bụ 2 osisi agụụ na-ekwe mmanwụ ifọ mgbede akwụkwọ nsị bana nji anara onwe m makwa ọnụ wee jee n'igwe ajụjụ a na-ajụ n'enigwe ọkụ iri nni wee bịara ịkwụrụ ọnụ wee jee n'igwe ọkụ mmụọ ka ị na-ejere onwe gị ndebe anya ọkụ ibe mere eme mbinie ka nnaba ndị nke wee kọwa Ogbuoja m jee ụka akọrọ aka na ọka mma eti m isi ọnụ ka akọrọ aka asị m kọwa aka na Chukwu na-aza n'aka nya ka m jere kọwa nya ma ibe ọdabakwa nkwa kere ịkwata nkwa tere ịkwara nkwa nkọkọta aka aka ekpe ka aka nnite ogologo nsịba na nje anara onwe m ebinie m ụka nnaba asị m jee ụka ekpere ịmakwa jee m ụka ekpere n'ọnụ ụzọ ka m kwụ pastọ m isi were m ekpere ka dọkịta na-eme isi mkpụrụ ọgwụ njụwe ya ajụjụ nya ka m sịrị foto asị na nje eje ụka mmiri ebe afọ karụ na wee mee mmanwụ ịma na ejere m ụka mmiri asị eji emeghachi m mmiri Chukwu nkwe n'isi maka na eziokwu ọ na-abọ bịara ntọtụba ọ dịka gbuo ọ dịka ivu na moto gbuo moto ivu na ọkwa eziokwu ọ ya gbuo onye ọbịa ma emeri etigbuo ndị nwe ozu nya ka m jiri ụka mmiri mbọsị eji emeghasị m mmiri Chukwu ndị anya na ọ bere farashi akwụkwasa mmadụ mmiri n'isi dụwakwasị ya akara nke obe baptizim aga ama na ọ na-agbakwu dị mgbe aka atụ ya n'osimiri ose na ọ bụrụ onye baptizim mmiri rie ya ọ bụrụ onye nje Igbo na-arụ na-emezikwe mkpomkpo eme iwe omeme echeta ebebe nya ka m jiri n'ebe okokoko ruo na mbọsị eji eme m mmiri Chukwu akwụdị mgbe na-araba aka wee tụ n'ime ntụtụ mgbu n'ime mmiri na-erinyu m anya pastọ na-asụ n'ire si n'ife arịma na-eme onye mkpomkpo na anya jara na mmiri ọkwa eziokwu ahụ izu ụmụazị na-akọwazi necha m anya bịagụta mbinye wee naba mbọsị afọ ka nna wee ma achawo ụka ka achawo niile wee jegido n'afọ tasị na nje eji ụka ọmụma ejere m ụka amụma onye amụmụla ji necha m anya vụba amụma nke ọ na-asụ n'ire mgba ya nkịtị maka na eziokwu onye jere ụka nke a na-asụ n'ile nya gba nkịtị asọkwa na episi wee mara ịgbaba nkịtị ekwenukwa na kwecha ije na eme nchere maka eme nri isi ekpere ọkwa eziokwu nya ka ọ na-asụ n'ile nje na-eme nchere ọgbenu gbaa na-agbapụrụ iche ọzọ ụkwụ na-apụ onye nwaanyị ekwe m eme nchere ihe n'ike nya ka o mechara bụba amụma si na ife na-esiri m ike nsị ya na ọ dị ka ọ na-apụ n'anya ndị ife nwa nji wee sọ mgbomgbo na ọ bụ aja ife na ife na-eme mana o nwere ife nje mana nji eme ọbịbịa ma chọrọ nwaanyị mebi n'ọma mme metụkwu n'aka n'ọnwa na-abụọ ga nke atọ ga na ọgwụgwụ dị adị ndị ọzọ Ogbuoja ndị Igbo eto oge nkwere ama na-asị ndị ụka aka shi niile
ndị be anyị makwa na ejere nya m ibe mebe ọpịpịa asị na nje sosidi ama na nsosidi bụ nweta ego ndị anyị ọ bụ oyibo ama na Igbo ka ejiri nwayọọ wee sụ were ego wee kpote ndị ụka agụọ dobe sị na nje eme ọpịpịa asị m achọrọ nwaanyị na-emetụ n'aka mebini ọma memene nsusu ịmakwa na ebidoro gbawara ụmụ nwaanyị ọsọ ebekatakwure mgbabara nna ọsọ maka na nne so nwaanyị ọkwa eziokwu nzebe nna eze ọsịcha nna eje mmeri ọ nọ n'ụlọ mama anata na anata nke na-agbara nwaanyị ọsọ mmewe ọbịbịa niile nyere mmecha ọnwa na-abọ gaa nke atọ wee gaa apọmịlaja apọmọkpụkpụ kama mma etogo mpetu natakwuo ibe anyị na-arụ na-ebekwetuo na ndị ụka okokoko asị ụna akarịcha ịma na asị m jee ụka okwuchukwu ejere m ụka okwuchukwu ụkọchukwu si eji agụ akwụkwọ nsọ Ogbuoja ndị Igbo anọ nke dere nya m ibe ka a na-ekwu Agnes nọ n'aka nne nwata nwaanyị mara ajọ mma Ngozi nọ n'aka ekpe ọ sị na akwụkwọ nsọ sị m ya ọ na nje ayọta ma ọ bụ mmadụ isi nke asaa amaokwu nke asaa aka eji akụ mụ ya ọ na nje ayọta mụ chọọ na nje achọta nkọwa ka na ụzọ ji emeghe ndị be anyị nchọba ụzọ chọta kọwa ka ụzọ meghe nya ka njere yọ nke gụrụ ma sị na nna ayọ njọ gịnị ka anyị yọdoro ọkwa eseke mperi otu gwuru ọmịwa ife gwuru ike eji ezu ike oriri ike otu eme mkpọchi nya ka njere ya nwata nwaanyị sị na nna ayọ nje Igbo bụ Igbo ka njikwa biko ngọ ngọrọtọ ngọ ọnụ nke asị m ya ọ na nje ayọta o nwere ibe gwuru nje anyị chọkwa nke gụrụ onye ka mmara Igbo na-ewuo okwu ọzọ eme ọzọ ndị ụka ka mụ na-agbakwara n'ọsọ eri afọ njejere nya m ife bụ na oriri nsọ siri n'ike maka na nsoro mgbomgbo akpụkpọ oke ndị ụka eyekwu ya n'ụwa ka ọ bụ n'eluigwe ka mmara amara nze baka nnachịga na-agwụ mbịrịmbịa gwurubekwa nzu maka na nọ na-agwụ mbịrịmbịa ta nzu ndị ụka were bịa nnachịga na-agwụ mbịrịmbịa na ekere m ugwu na bụrụ dịka itebo ya dị n'isi ka ndị ụka na-ahụ ọtọchị ka mbụ obere mmanwụ ọ mara na aka arụsị ahụ n'aka na-abụ ka eji evu oke arụsị ọkwa eziokwu nnachịga wee tabakwara onwe m nzu ọjị gbasa ha ma ntajuo ya agwọ ọgba na-atọ eme enyi ibe ọdụ ogbe agwụsara nya mmụọ ọkwa eziokwu Igbo bụ Igbo ka njebekede egwu m na mmanwụ aja agụ okorie egwu na mmanwụ na-ekwe mmanwụ na-ekwe na ka mụ na ife na-eme Igbo unu na-ekere m ma mmanwụ anya ebiri nwaanyị ọma ọ dị ime nyụọ amịrị na mkpọ ọkwa aja na obosi na-ekere m anya ngụ isi na-agba m ihe ka onye ihe ka ime onye azụ ọma bụrụ nnene mụ ma nganga unu a na-atụ egwu agwọ na-ekere m anya akwụkwọ ejiri ikechi n'ụlọ ụtọ akwụkwọ na ụtọ mụma ite ejiri isi nkakwu ite n'isi nkakwu n'isi ka ndị ụka na-ahụ ọtọsị Igbo be anyị na-arụ na-emekwe Ogbuoja ndị Igbo ka mpịachige n'okwu ewuo m Opurobios Igwe ejenga